that you know where it is coming from. Hello, Okwa. Yes. Okwa, le ogena nna gị nọ. Biko ka m kwụrụ nna gị. Enweghị m na gị na-ekwu ọ na nna gị ka okwu dịrị. Because tupu m alụọ gị, ọ nna gị kpere m were aka gị nye m. So ka m kwụrụ nna gị ọkwa. Mpo Okwa, good evening, sir. Yes, sir. Biko adịghị ama ihe m chọrọ ime ka ị mara wụ ana m n'akụkụ transfọma ebe m chọrọ igwe onwe m. Mụ na gị kwuchi ugbu a onwe m ka m ga-egbu. Olese nwere ihe metụrụ m n'obi. Egwu echenji. Biko ana m abịa ịkpọ nwa aha. Agwara m ya ihe m kwesị ya na ya bịakwute unu mmecha m na ụmụnna m ga-abịa wụ na m alụ uju ole. Mpo Okwa gee ntị ịma na anọghị m na obodo anyị esi lọta. Nwa gị akwanụ kemgbe m matara ya mgbe m baba hụ ya na Imsu Gate ka m hụrụ ya. Somebody asị m na nwa na ọ dị mma ọlụ ebe m chọrọ onye m ga-alụ ma kpọrọ ya omeni ya aikwu emetụghị m ya aka ịghọta emetụghị m ya aka amakwanụ m me hụkwara afọ ya ahụ ịma masa na-elekwana ihe origo ya asakwa m zi gị ya pizza takwa m zi gị ya bọga ọtaga ịghọta ma gbakwa nkịtị ma alụcha nwa a mini ebiri n'ụlọ ya wụ na ọ dị ime ma ekele eluigwe ịghọtara ọzi ka a mụrụ nwa na-ekwusị gịnị mba ya wụ ihe DNA test enweghị DNA test na ke nna ekwu gee ntị ka m kpọwara gị nwa ili isi nwa a ọ mụrụ isi ya na isi m owofu ihe lenụ ntị ya ivu na ọnụ nwatakịrị asef ya awụghị otu mgbe mma m bụrụ ọmụgwọ n'ụlọ anyị ka ọ bịa leta nwa ya bịaruo nwa nọkwa nga ahụ ya ekele ekwe m si m na-elekwanụ nwa masị ya na ya lenụ nwa nga ya si ọwụ ihe a m si ọ maka gịnị ya si ya akwụkwọ otu ndị ezinụlọ anyị na-adị mma na awatụ njọ nwaanyị asị ya na olekwana ihe a nwa otu nwa na-esi akpa akwa nwa ahụ ya ga bede ụmụazị ibe 2 years old bịa na-aṅụ fanta na aṅụ yanwa na-achị ịṅụ akụkọ elee nwatakịrị amụrụ ọhụrụ gị na-achị na aṅụ ha na-aba n'anya agwa nwatakịrị a na-akpa ahụhụ agwa ndị ezinụlọ anyị na-akpa Mpo Okwa so onye awụghị DNA test anya ihe niile ahụ ga n'anya gosipụtara na awụhụ m nwe nwa ana ụkwọdụ m ga-esi lụọ nwa gị nwaanyị ya kpụrụ nwa onye ọzọ kpee ga m n'ugwu ugbu a biko onye maka na azụgidela m nwa nna ekwusị mba onye m ji na-ekwu okwu taa maka na onwe m ka m chọrọ igbu bete chekichala m ya na mgbo n'onwe m na ịghọtara ụnụ adịrị na ntụcha ma ọchị ịghọtara so m ga-eme ka m gara ụnụ ije ihe ịghọta m eji akwụ ụnụ ụgwọ na-enwe onye ama afọ ga-ama eze gbatanye ahụla n'afọ mụrụ onye ga-egbu eze nwa a mụrụ ọghọm nwa ihe ọ ga-eme n'ụwa a enwe onye ga-akọwali m bikọs ka o mere m ọrịa ntị akwụnụ kpọrọ ya amadị ihe nne ya gụrụ ya ọsọ kpọga ya nwa dịka nna ka ọsọ amamihe ọkpọga ya ma ọ gụkwara ya aha ọ gụrụ ya omekanna ọ kpọrọ omekanna ji asị lekwana nke ọ kpọkakwana nwatakịrị onyekwa na akpụkwanụ mmadụ omekanna n'uwe ugbu a akpọnụ nwa ha bekee amakwana ihe o miniri ihe ahụ na nwatakịrị ga-akpa agwa ka nna ya amama nna ya owe onye ochi ma ọwa onye ama ma onye nna ya ọbata nwatakịrị otu onye esi akpa agwa oredi ọtụm egwu nwaanyị ahụ na nga ala idis ya adịghị ka oke nyụrụ ihe niile ọ na-eme na ndụ ya ọ nakwa akpa agwa ka nwatakịrị amam ebe nwa shi Mpo Okwa gee ntị biko mba kpọrọnụ ma nwa gị ma omeka nna ya kpọgara nna ya zụọ ya kpọtara maka mụ a ga-aga not for better for worse na biko ahụla m ka karịrị worse biko alụ ujuole m biko
hapụga m ka m gaa gwa ụmụnna m unu ga-ahụ anyị n'ụzọ ka anyị ga-esi nsogbu adịghị o biko nna ikwu otokwu adịghị n'oge mgbede biko. Yeah. Now one call my name so that you know where it is coming from. Hello? Yes. Yeah, Ego. Yes. Nne biko ka m kwere na gị nụ ọ dị ọsụsọ ọ dị ka e nwere meseji ozi ala m na but agụọla m the 10 ghọtara. Even anụ m ebe m zụga the whole things. Biko ka m kwere ya nụ ana m ozi but akpọga m nọmba ya manụ m ịma fon ya manụ m ihe emeghe ya oke batrị oke ọ batrị oke ọwụ batrị meghe ya oke rọba ahụ ejiri kee ya oke ụmụaka dobiri ya oke dị fon akasịa oke biko ka m kwere ya nụ yes good evening sir. Yes Mpego yes sir anọ m ebe m zụga the whole things ma m azụga m ihe niile nọ na list unu nyere m agiji m ji abịa elu n'ego na but ahụrụ m izi ala m ozi unu echenjele n'ihe na list ahụ dị na economy echenjele but Mpega aghọtakwana m ka itiri iPad na list onye chọrọ ịlụ nwaanyị ọ sịkwa n'omenala dị okay modern time but Mpega amụkwa na ego na this modern time ọkwa na akwọtela mụrụ na ego na chekenu eji nwa ịmakwa na ego akwụkwa na nwatakịrị onye chụwakwara ihe dị ka 40 ọ just nnọọ maka na somebody say nnọọ na ego ma Chineke but from ihe ha kọwa ga-adị ka mgbe ego amabukwe Chineke ụwa amanụ m nke na ga-ahụ iPad ọwụhụ na ego onye ọhụrụ mba biko gwa ụmụnna gị na ma iPad ma iPhone 7 na mụ aga ha azụtali ahụrụ m ego n'anya but ahụghị m ya karịa onwe m dee biko ime ịhụnanya akwa na hụ mmadụ ka esi hụ onwe gị mụ anụkwa nne ọgwụ okwu ahụkwara eyuzekwara m iPad ma ọ fụkwa na iyuzu iPhone 7 onye kwa m gwakwara gị maka iPhone 7 na imefuru ego ozu ego bọta chere ịmakwanye gị na-ekwu ọkwanụ mụ awụ onye chọrọ ebe alụ ego dee iji ekekwara ego atọkwala gị n'aka ị na-ewe ewu ekwekwala ka iPad 7 ka iPad gịnị hịa nwatakịrị ahụ yes sir mba ama m na ịwụ onye ama n'obodo ya ọtara aga m abịa ịlụ nwa gị ka m gwọ gị n'ala ọkwanụ ihe a na-eme emejie mụ achọkwa n'ime mụ akwanụ nwa dikọn anyị niile wucha ihe a ọkwanụ ihe a ga-emekwanụ mara eji eme ya aga ọfụma but otu ya ọkwa international mara ka achọghị ime gị buru list niile list unu nyere m de ahụ otu m ga-esi zụta moto unu chetakwa na aka mụrụ unu dere 500 tubers of yam anyị achọgidele yam izeb ọrụ ahụ mmadụ enweta 500 tubers of yam n'ofu ahịa but amamọnụ unu ji eri ji a mụ na-eri katakpala ji a nwere ike imebi mejikwe ya unu ede ihe niile ma akwa ma ihe niile ma nke m ga-azụrụ gị biko ọgwụ ego kwụ nchọgị iji m eme maka m chọgịrị ile ego mba ọgọ ihe m jikwa na-akwere gị ugwu ya maka na ọnwa gị ka m chọgị elu ma ọ ya ruo onye ọzọ jụọ ndị mmadụ ama m agaala already yes sir na m jisi ike mba Mpego ya awụdị ihe ijisi ike biko unu anarala m nrụcha diz gị alụkwana elekwana ihe m ga-enyekwa elekwana ihe ọ ga-eri na ya adị elekwana ihe ndị ọzọ a ga-eji azụkọ n'ụmụ unu narakwana ihe niile ugbu a na m ga n'oshi maka m chọga ịlụ nwa
ọkwa ihe unu nọ na-emekwa kem anụrụ m na kemgbe pipụl abịakwala bịa ịlụ nwa mụ na-etige katapila mụ na-etige tige aeroplane unu na-etige ihe na-abaghị uru na-eme ego na-aka n'ụlọ dị a by December na ya eme 40 42 unu mega nwagharị ma mpe ego ngwa ya mere na enyela ndụ gị nsogbu akwesịghị ịchọrọ iPad na iPhone unu chere ka m zụrụ azụ ka m naragonu ha ego m tige na akpa ama akpaghachi unu leta ama m arụla iPad 7 ka m jụọ ajụjụ nna ikwu ịsọ iPad 7 ka ịsọ iPhone 7 edekwa sọ ihe onye gwara gị aha fonu ọ gwakwara gị ọfụma jụzie ajụjụ o kwere ka iPad ikwere ike chọọ moto nwekwa moto ọhụụ biko oke sa ngwa bye bye